n'ikutu amen. Ọkpara Chineke akwụnyelekwe nsọ n'ụkanda amen. Ebe ọ kwụnyekwara ya Isa bụ okpu amen. Chineke si n'eluigwe rịdata n'ụwa zọgide ụkwụ n'aja sị ngwanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. O wee gwupụta aja n'ala jide ya n'aka dịka ọkpụ ite, ma kama ọ ga-akpụ mmadụ dịka ite o wee ya dịka ụlọ, tinye ya ụzọ mbata bụ ọnụ, ụzọ ọpụpụ bụ ike. O tinyekwara ya windo bụ ntị, tinyekwa ya ugebe ebe anya. O jikwa ntutu wee kụọ ya gbamgbam. Ya bụ mgbe ọ tọsịrị ntọala ya n'ọbụ ụkwụ ya ebe ọ wụrụ concrete foundation. Ọ bụ ụkwụ mmadụ wee sie ike karịa akụkụ niile nke arụ ya, na-ewezuga ọkpụkpụ o jiri wụọ pilas niile, nke mere ka ụlọ ahụ bụ mmadụ sie ike. Ngwongwo ndị ọzọ dị mkpa n'ụlọ ka o tinyekwara ya. O wee were penti mara mma pentie mmadụ. Ụfọdụ na-acha ọcha, ụfọdụ na-eji oji, ụfọdụ na-acha uhie uhie. Chineke wee nye mmadụ ahụ o wuru dịka ụlọ ndụ, nyekwa ya ike imeri ụwa. Ma o wutere m na ụwa meriri mmadụ ahụ n'ihi ihe Ekwensu kụziri mmadụ. Ọ bụ gịnị mere ihe dị otu a jiri mee? Ọgụ dara n'igwe n'ebe Lucifa chọrọ ịdị ka Chineke, wee kwatuo ya na ndị mmụọ ozi so ya. Ha buru nsogbu ha bịa n'ụwa ebe ha hụrụ mmadụ, wee zi ya ihe ọ ga-eri wee dị ka Chineke, nke bụ onyinye rie nwa. Iwe Chineke wee dakwasị mmadụ, wee gosi mmadụ na ọ pụghị ịgbanarị aja. Mmadụ wee sị ka ya wuru ụlọ ebe ọ ga-ebi n'ụwa, ebe dị ka Chineke ghọrọ atụmatụ mara afọ n'ala. O wee gaa n'ala dịka Chineke mere, gwute aja na nkume, kutekwa mmiri wee gwakọta ha, wee wutere onwe ya ụlọ. Ma o wutere na ụlọ ahụ mmadụ wuru anaghị aga ije dịka nke Chineke wuru. Mmadụ pụwa njem, ụlọ ya anaghị eso ya. Ọsọ chụwa mmadụ n'ụlọ, ọ rapụ ya gbaba ọhịa. Mmadụ zuzukata n'ụwa ka ọ gbanarị aja, atụmatụ ya niile aghọọ ọrụ onye ịba. N'ihi otu ụbọchị naanị otu nkuume akwa mmadụ ahụ n'ala dịka mkpụrụ akụrụ akụ, maka na mmadụ apụghị ịgbanarị aja. Otu onye ọrụ ubi kụrụ mkpụrụ n'ala n'oge ịgha mkpụrụ, ma tupu oge owuwe ihe ubi wee hụ ebe a kụrụ ya n'ala dịka mkpụrụ. Mgbe oge ya zuru, anya mmiri wee ju m anya n'ihi ndọgbu niile ọ dọgburu onwe ya n'ọlụ wee ghara iri mkpụrụ ya. Onye ọzọ mụrụ ọtụtụ ụmụ zụkwa ha, wee na-aṅụrịsị na mgbe ya ga-eme agadi na ya agaghị anọ n'ahụhụ. Ma o wutere mgbe m nụrụ na akọla ya n'ala dịka mkpụrụ, na-enwekwaghị ohere nọrọ ndụ ruo nka. Mmadụ apụghị ịgbanarị aja. Ahụkwara m oripụrụ onye ọ dịrị ahụ chere n'ụwa bụ ebe obibi, erimerịta ọka ya arụ. Ọ sị na alaeze na ọkụ mmụọ niile bụ n'elu ụwa ka ọ dị. Ma o wutere na mgbe a kụrụ ya n'ala dịka mkpụrụ,
ọtụtụ ndị ọ dị ka ọ dị ya ejighị ya wee mara ihe. Chineke wuru Enọk, Elaịja na Jizọs dịka ụlọ wee para ha laa n'eluigwe. Ma mmadụ wuru ụlọ n'ụwa, mmadụ ebughị ya si n'akụkụ ụwa ebe ahụ o wuru ya jee akụkụ ọzọ, ma ya fọzie ịpa ya laa ala mmụọ. Mmadụ zụọ ụgbọala n'ala ka ọ na-agba ya, ọ bụkwa n'aja ka onye na-azụ ụkwụ n'ala ga-eso wee ruo n'ụlọ ya. Mmadụ zụọ ụgbọelu, o fechaa ọ dara ala, ọ bụkwa n'aja ka onye fere n'elu na-azụ ụkwụ wee ruo n'ụlọ. Ọzọkwa n'ụgbọ mmiri na trọbụl, ọ ṅagharịchaa ọ chọwa ala ebe ọ ga-eme ankọ. Ihe ọbụla mmadụ hụrụ mee n'ụwa, mmadụ apụghị ịgbanarị aja, maka na mmadụ bụ naanị mkpụrụ nke a kụrụ n'ala, nke Chineke bụ naanị onye nwere ike iwere ya dịka mkpụrụ n'ụbọchị oke owuwe ihe ubi ahụ dị egwu. Ụfọdụ ga-aba ata nke a ga-awụnye n'ọkụ, ụfọdụ ga-abụkwanụ ezi nri nke Chineke ga-eji eme ezumike nka ebighị ebi ruo ebighị ebi. Nwanne m, olee nke ịba abụ? Olee nke iso eso ugbu a ịdị ndụ? N'ihi na otu ụbọchị a ga-akụnye gị n'ala dịka mkpụrụ, maka na ị pụghị ịgbanarị aja.